Deputy Governor Anambra State Dr. Njiko Ibezim akpọgo oku ka ejikọta aka ọnụ gbuo adị egwu megide agwa ohi. Dr. Ibezim kpọrọ okwu anụ na mmemme elimozu emere na N'ibo n'aka Soloka South Anambra State. Imonechi Gbata pụtara anyị akụkọ. Dr. Ibezim onye nke kwupụtara ka o si wee dị aka na-achị ugbu a n'obi ịhụ na akwụsịrị mkpamkpa nke ndị omekome na-akpa sịrị na ọ bụ okenolu onye niile idonyere gọọmenti ukwu iji wee hụ na enwere gburugburu nke juru oyi. Ọ gbarụrụ iru wee nyere ụfọdụ ndị nọ n'okpuru ndị na-akpọ ganigani ma na-emebi akụnụba ndị mmadụ. na landlord ebe ọbụla ihe akwa ndị bibere maka na ndị a abụrụ ndị a na-emezi ife akị na akwụkwọ ndị dị n'ime ọfịa. It is not. O nwere ebe ha na so na onye ọbụla ya etinye aka ndị nne bụ na agbada ebe ụmụ ụmụ mmadụ pụọ onwere ife ọrụ 3, 4, 5 months ọnababa ike gbogbo moto it is time we need to ask ourselves questions. Ya bụ Dr. Ibezim sịrị na tigbuo zogbuo abụghị nke dị mma katama ka akpa. Dr. Ibezim gara n'iru ma kpọọ ndị mmadụ oku ka ha nyere ọchịchị ọhụụ a aka iji wee lụọ ọgụ wee nyere nchekwa ma yọọ ndị nne na nna ka ha mara ihe ụmụ ha na-eme. Ọ gara n'iru bụ ya bụ osote aka na-achị steeti a ma yọọ ndị nwegasịrị ụlọ ka ha mara ụdị ndị ha na-etinye n'ụlọ ha, mara otu ha si ebi ndụ ma mara ihe gbasara ha tutu ha wee nye ha ụlọ iji wee kwụsị ihe ojumanya nke a na-ahụ n'oge ugbu a. Mana anyị na-asite n'ike nke Chukwu ife niile gbọrọ ọla ife na